soul of Pase Ifoegbunam and the souls of all the faithful departed, through the mercy of God, may he rest in peace. Thank you. Biko ife ọgbali ibe ọgba onye ọzọ maka a sị na ebe bele nke si ibe ebele nkwu eme gịnị ọgwa ya biko ka mụ na igote ego nọ na mekelegodi. Biko ị na-agba egbe a na-akwanye ya elu make sure na ọ rịrị elu ọfụma. Biko biko na-eme ka enu sure na ọ rịrị elu. Biko ndị na-eke nri a biko ka elu nri ọfụma. Achọrọkwa m ka a sị na-enye onye a na-enyela onye a. Biko mama ịma na since na-ekwu okwu ya feeling happy. Ewelago ịmara na-ekwu okwu ị na-amụ amụ ọ dị ka Anambra ka unu si wee bịa. Daddy, you are highly welcome, sir. Ịma na amara m ife a na-eche gị ịma na Emeka nọkwa here na our midst tonight. Nwaanyị bisa plantain uru eburekwara gị n'ụtụtụ echi maka anyị ga-abịa na ya na-eburu gị ebupụta shop ịma ka anyị si anụ. Biko ndị forest guard, please, anyị na-ekele unu biko mana unu na-agba egbe a biko nụ addition adịghị na-apanyere aka elu ọfụma onwunwe ike gaa n'ikuku ka ọ ghara ịga n'isi mmadụ ka anyị ghara itinye egwu CSO. Biko kwa anyị na ọfụma imela ọfụma eji recognize ya gị bụ ya gị shuttle bus ndị mmadụ alaikiri ya ma some people ya alaikekwa ya ọ dị eziokwu. That day the shuttle bus, many people get drunk. Aṅụrụ mmanya ife aṅụtakwara with happiness. Ị na-ewepụta ya mana eziokwu ojikwa eme ọgọ ọ dị eziokwu ada amaka. Biko ndị forest guard na-ekele unu na-afụka Chides Investment. Chides is here. Chides, biko anyị ma n'uru nọ. Ndị forest guard anyị ekele unu. Biko ọkwa anyị nọ ọfụma ọ dị eziokwu. Biko o nwere nchi e butere n'ọfịa unu na-anọ n'ọfịa steeti ka o nwere nchi dị o nwere nchi ebube ebe a. Biko unu ịmalụ if you look around ya bụ ndị fa ndị ya na onye obodo na-emekọ ife gba nkwụ gba akwụkwọ. Biko ọ gbakwala unu nkwụ na akwụkwọ. Chegodili mọmi anyị na-abịa ọ nwe ka anyị si na ọkịta ihe abụlọ ndị forest guard. Biko kenere Chidex Investment biko anyị na-ere simenti ọ dị whole building materials anyị nwere ya ebogote ebe a ife anyị ozugbo. Biko in due time now ị na-efu na ụmụ ikorobịa nwere ebe ha na-awụ ọmụ ogene ha ya abata ebe a n'obere oge na-adịla anya. Biko anyị na-ayọkwa ka ha na-abata ha ejiri nwayọọ ka ha ghara imebili something because we are not much happy that onye obodo rapụrụ rapụ maka na omenala ka a na-emezi ife a ọ ife kwesịrị imeli ya ka a na-emeli ya mana it's not that we are extremely happy. No, we are not happy. We aren't happy, but we are just doing the tradition. Mana eziokwu we are just doing the tradition. No, no, no. Azụ m eji egbu agụ anyị fụrụ gị. Obiakọ otu onye si Ogama Kingdom wee bịa a sị ka nkene ya maka nnukwu ezigbo onye obodo. Simple simple ọ ya abalị anyị chọrọ ikene ebe a o nwere ka o si eme something. Biko e na-emekwa ife a na-eme ama na nke ndị DJ with ndị MC na-adị na kula ibutinekwu ya n'efere na ọnwa ya na nna abịa ọ bụrụ gị onye ọja iwepụtarakwa ọja na akpa gị ebe a afọ abịala ọja. O nwere ife mere mụ na onye ọja n'isi ogbe ka ife mere oke jas ọbịa hụwa ọja hụwa ọja ọ bụrụ ikwere oti ọja na akpa gị the last person ọ chọrọ iti ọja ma na onye ahụ anawago ozugbo na oti ọja the person si chi ya akpa baa moto. Ila ihu ọjị ozi ọwa ọjị ọhụụ ọjị ihuru n'isi obodo. Obiako, thank you for recognizing me here tonight. Biko, ị na-anya ifu na men hungry outside. Ekere nri a sị dị sure na a na-emove outside. Because some people are pump go colors. Anyị eji wee butuo ya ma elie something enwe ike butuo ya. Ewelago. Anyị na-ekenekwa Kenechukwu Electrical is here in our midst. Go go disturb prominent men that are inside Kenechukwu Electrical. How can they go to high tension? High tension also. The only man who do in Christmas. My name is Obi Adolfo. Web. Web. As if I put a cannot see from far and I've seen many people. Yeah, outside, and I see Madam Mike Exchange is here tonight. Madam Mike, I don't know. We are on recognition now. Take recognize everybody that is here tonight. All of them recognize the I don't do that one. What is that? Thank you. Biko nwayọọ nwayọọ si emebiri ife. Si emebiri ife biko nwayọọ nwayọọ. Biko si pọmpụ mmiri nke afọ. Nwayọọ nwayọọ biko. Nwayọọ nwayọọ nakwa nwayọọ nakwa nwayọọ. Biko, I na-ekene ndị youth na compare with other Achi youth. A na-asị na eme eme ọdịneze. Nwayọọ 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 nwayọọ. Nwayọọ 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 nwayọọ. Nwayọọ. A nọ na tebụl azụ mgbe eji egbu agụ. Anyị na-ekele unu. Biko zere nụ nwayọọ. Anyị ma na okorobịa koro na-eme ba zere nụ nwayọọ. Biko si zere nwayọọ. Onye obodo ka a na-akwanyere ugwu ma akwụkwọ ma akwụkwọ anyị na-arị elu biko jide na ya ma arị elu. Onye na-abịa ọdọ biko na-apanye aka elu, aka gị nọkwara n'elu. Okorobịa ka a na-eme. Egwu na egwu. Ara eziokwu. Egwu na egwu. Ara eziokwu. Biko si akọwa na bọtụ anyị ka na-ayọkwa. Nwayọọ nwayọọ. Biko ọ na-amali ife ahịa nye ndị a na-akụ egwu. Ọ na-amali ife ahịa nye ụmụ okorobịa nọ n'ọgbọ si kwado egwu ya ozugbo. Ọdago. Okay. A sị na egwu adịla na unu mechara anụ. Esetụrụ unu ozugbo na agbara unu na-abịa. Ọ na-akụdo oge na egwu na egwu. Wẹ́ẹ̀bù. Ẹja ike. Ẹja ike anyị ma na ị nọ. Biko maka ndị ya eme candle night. Unu ya agbapụ ya ọsọ, unu ya akwado ọsịsọ. Unu dụrụ anụgodi na agwa m. And then we call you people. Ọ ife a na-eme. Ọ ife kwuru ka a na-eme. Aizemele, I can see you. Aso, ekiri ka a na-eme. Sumo ekunie, jikwala sumo ọ na-adịwa ka mmọnwụ. Sumo, sumo imebili bụ ihe. Sumo imebili bụ ihe. Anyị na-anabata the moon. The moon is here in our midst. Anyị sị na ọ ya mbala gị. Nanto, love the ụmụ nwa. Algeria, we see you in the building. You're welcome. Igbo jaga aja. Anyị na-afọ aka ya dịla eze. Ali Baba, Alingo. Anyị na-afọ ya, anyị ma na ị nọ. Oge na-adaalịkwa. Oge na-adaalịa. Egwu na egwu. Anyị na-ekelekwa Ideal Man Electrical. Ka ọ bụkwa ya masta na masta bụkwa ya masta. Recognize your presence. Ya lago, egwu na egwu. Aka na-ekelekwa nze aka onye wetara. Nze, ọbachara m wetara aka ọma n'abalị a. Ọ bụghị eji aka ọma so ghara eziokwu. Aso, egwu na egwu. Mmọnwụ na-ezu ike. Ọ na-achịkwa na mmọnwụ gara aga. Mmọnwụ a na ha. Ịma Lagos, I see you. Egwu na egwu. Whenever you find DJ New One is here in our midst tonight. New One, you are welcome. All enter will be called. The moon. I see what my brother in the moon is like that. The moon. I want to go and see the go to come on. Now we go. Because in a group. The shout you will shout when you hear that the saints are coming. Shout it now while the saints are here. After rapture, there will be no more mercy. This is the time to ask for God's mercy when the saints are still around. We can see your presence in the building now. When the saints are gone. na-ewute. We lost our brother, our strong brother, onye obodo. We are not really happy. And so, repentance is love when the saints are still in the world. This is the time to serve in truth and in spirit. Be conscious of eternity. Don't live your life anyhow. Heaven is real, hell is real. Come to Jesus today. Okay. Seek him when he can be found. Tomorrow might be too late. He's knocking at the door of your heart. Let him in, he's waiting for you. Remember, he will not wait forever. He's a power. Let him in, he's waiting. I'm waiting. Okay. Okay, DJ, thank you. Thank you. Praise the Lord. It's a candle night. It's a memory night. It's reflection night. That's the of the Most High. Sagalicious cousin. We reflect. The same day, the same night. Who knows it will not come to perfection? It's only God. Are we regretting this night? No. In the midst of candle, the darkness disappears. Where do we sought our consolation? In the Lord. In book of Matthew, blessed are those who mourn, for they shall be comforted. May we be comforted this night. In Jesus' mighty name we pray. Amen. We don't know what will happen. We will enjoy him. We don't know it will be too brief. And we don't know why he was called, the time he called. It's only God that knows. It's incomprehensible. But who are we to question God? We are mortal. His 37 years on earth is worth a million years action and performance. We have accepted it. May he grant us the fortitude to bear this colossal loss. It's a colossal loss, is it not? The candle this night explains it all. We cannot question God for sure. There is time for everything. Time to be born, time to grow, time to cuddle, time to do everything, and time to die. And this is the time. We are here tonight to celebrate. We are here tonight to reflect. We are here tonight to mourn. In all things, we give you thanks. Thank you, Lord. In the resurrection night, we will sit us here. We all knew him. We all testified his life. So we have accepted it. May the soul of Tasie Ifoegbunam and the souls of all the faithful departed, through the mercy of God, may he rest in peace. Thank you very much. It's a night to remember. Ice water. On behalf of the entire people, ladies here present, in which Kasie and the entire family, who the fortitude to bear this painful loss. May the soul of Kasie and the soul of all the faithful departed rest in perfect peace in Jesus' name. Thank you. Okay, thank you. Thank you. I say thank you to everybody. Okay. Hey, Okay. Udoja nọ n'ọgbọ. Udoja bịa side a. Ihe ebu na-eli ego, Udoja one. Eze amoosu nọ n'ọgbọ. Udoja na-eche ọbụ n'ebe a. Eze amoosu nọ n'ọgbọ. Ego ka a na-ele ife a. Eze na-ewe amoosu. Verse 2. Thank you.